Onye Neme Iribama, Onye Neme Iribama, Onye Neme Iribama, Chukwu Onye Neme Iribama, Onye Neme Iribama, Chukwu Onye Neme Iribama, Onye bide eluigwe, Onye na-agwọ ọrịa m.
Where on the
sere video ebe a. Ice. Onye ọbụla na-ese video were shift to the other side. Let's go. I can see your phone. Honorable Chinwe. Nwanyị ji nwere ezigbo omume. Nne gị fọlọ gị n'anya. Nne bụ ugwu nwa. Alụgo. Nneọma. Nne gị fọlọ gị n'anya. Ibe dị mma ka ị ga-emelụ nne ya mma lelee. Onye ọ ga-adịrị mma. Onye nwere nne biko lezanụ nne ya anya. Maka na nne dị ụzọ. Onye nwere nne biko lezanụ nne ya anya nọ. Maka na nne dị ụzọ. Mami bụ egwu o. Nne m Nwere nne biko lezanụ nne ya anya. nne mụrụ m o. Ihe okoko, ihe okoko. Oya, ije, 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 ije. Honorable Chinwe, welu nwayọ kwaba nne gị, maka na ịkwata nne gị ịkwata ugo, ịkwata nne gị ịkwata ka nchawa, ịkwata nne gị ịkwata mbuli elu. Open door, more contact, good connection. Honorable Chinwe, nata bụ ụbọchị nne gị. Anyị na-enwe aṅụrị, mama nọ n'eluigwe, nne mụrụ eze nọ n'igwe, afọ mụrụ eze nọ n'eluigwe, afọ mụrụ eze nọ n'eluigwe. Honorable Chinwe. Asị m na ọ ya adịlị gị mma. Ihe okoko. Ije, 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 ije. Unu make get space for her now. Bịa, ọga. Ọ sị gị dobe nke a. Egwu atụgbuo ndị iro. Egwu atụgbuo ndị iro. Alili eligbo ndị iro. Ka nje kene obeze. Obeze odogwu. Obeze onye ndị achanụ nọ n'ụzọ. Obeze nọ n'ọgbọ egwu. Ọgaranya. Obeze, obeze. Onye ọma obeze. Oyimo obeze.
Odogwu Obeze Omena Dollar Odogwu Obeze Ngoliba onye na-anọkwu ụmụ ogbenye biko ụmụ nwaanyị chelu nunu gaa the other side. Ka ndị ekene honorable chief ezigbo nwaanyị nne ya fụlụ n'anya nwaanyị fụlụ nne ya n'anya ezigbo nwaanyị eji eme ọnụ adaeze eji eje mba ana m ayọ Chukwu mgbe na-adịghị anya ọ bụrụ na His Excellency Dr. Charles Chukwu Masoludo Chisia iwelu n'ọchịchị ya chi nwe ka ọchị ya ọchị Anambra steeti na Anambra ya adịkwa na mma Gozie Okeke jebe gọọmenti haus Honorable Chinwe omume gị dị anyị mma Adaeji eje mba Adaeji eme ọnụ ara na-azụ nwa Ada n'igwe Ada dị ọra mma Orumba North and South Orumba North and South First female House of Rome Orumba North and South Audio Vele Adaeji eje mba Ichicha n'ihi ya chịkwa ọzọ Ichicha n'ihi ya chịkwakwa maka ọchịchị gị dị anyị mma akụkọ gị na-akọ n'obodo a Anambra steeti na-ekwu maka gị ifuru okporo ụzọ dị mma ọ bụ maka ụlọ ọgwụ Ada dị ọra mma o Ada dị ọra mma Ada dị ọra mma o Adaeji eje mba ọchị ọra nwaanyị ọchịchị kwesịrị gị ọchịchị lụrụ gị o tụọnụ ya Adaeji eje mba Adaeji eje mba Adaeji eje mba ije Adaeji eje mba wenuma Adaeji eje mba ije Adaeji eje mba kpọrọ m egwu Adaeji eje mba Adaeji eje mba oke Adaeji eje mba Adaeji eje mba Adaeji eje mba Honorable Chinwe Adaeji eje mba Nwamokwu Adaeji eje mba nnukwu ada Adaeji eje mba Gozie Okeke na pọgide egwu Adaeji eje mba Adaeji eje mba Ifeọma dị n'Orumba North and South nnukwu ada n'ihe adịrịbo ife gị dịkwa gị akọla m Iti obi na ka ndị ekele High Chief Peter Ibekwe Rest Assured Hotel Gozie Okeke na pọgide egwu Rest Assured Hotel ka ibe ya Ifi obi na nekwa na Adaeze Her Excellency Ifi Obinabo nwanyị ọma Honorable Commissioner anyị Hello
Rest Assured Hotel. Asikwadi na-eti egwu. Rest Assured. Oyi ọ ga-adịlị gị mma. Ijebe n'ihi ejelu. Ịnaba n'ihi analụ. Iruo na Rest Assured. Facilities anyị dị mma. Ibe eji enyelu ndị aka. Rest Assured bilibo.